Now, after all said and done, Ebuka Obi, a man ye mere Father Mbaka, jiwe gwa Peter Obi ho gwaria. A man ye ne say Father Mbaka na Peter Obi, and you don't care to know. Ejuro kwaniya. He may be when ye akenu no ge mere election. Now, if you have wanted to get things right, Ebuka Obi, what you could have done, as the one ye la shege. Eze nwanyi ola shege gbagi na ikwesiri Father Mbaka na Peter Obi na-ewe problem go wajena bata Peter Obi. If you have wanted to get things right, Ebuka Obi, what you could have done bra Peter Obi bia na nke gi ị ga-emebe epụta ekpọ Father Mbaka na phone ọ bụ no pick call send the area test ọ bụrụ documentary ni send kwa area test na Peter Obi kwa na nke gi isi Peter Obi biko na ịchọrọ ịghọta the game. Say ya na nna gị ukwu Father Mbaka as you claim non nna gị ukwu. Because there's some evidences. When you came to him, he so much loved you. He showered his love on you. He took you as his own son and drew you closer to him. He never chastised you. He never, I don't know how to put it. But whatever you needed from him, he gave it to you. Knowingly or unknowingly. Now, iwenye Peter Obi akenu ana amazaka prophecy onye si no nna gị ana ama echem na etu nwata si eme bụ na ife ebe a na-eti nna gị ihe ijogo imam bebe si papa onye tiri gị ihe imago onye ti papa gị ihe bịa ministry gị ịnabati ya onye me aloko ministry papa gị ịnabati ya onye mere ejike papa gị ministry ịnabati ya si na ọ ga-win election. Biko ka igwa na wa eziokwu ewe onye obi na-eri nke ọjọọ ana m afụ ka esi anụ ụzụ na social media ebidogo tinyewe ego kụwa bet ndị wakwu dị against Ebuka Obi na-agwa ya na ihe o mere adọrọ mma na otu o si kwuo okwu na-ekwu errors ya bụ ihe tons kwakwa si na ha tinye 200,000 150,000 50,000 na onye ọbụla ga-provide video ebe Ebuka Obi kọsụ gọvanọ Enugu. Ewiye nchọrọ igwu unu onye ọbụla kpọkete ntị ya nso adesi n'ụzọ ịlamenti oturushi okwu ndị nkanshi na ọ bụ oturushi okwu ama eweta solution and ị ga-esiwu na oturushi okwu wee kwuo okwu ịma mma mgbe ịdrọpụ statement a ịdrọpụchazi ya na-asịkwa gị na ịdrọpụ statement a ị na-agọ and ndị Zion na-ade eme ewe ihe a complain na ha mee they will rush immediately so that can happen use against them. Onye amụtazi eje delete video ahụ ha fọgo na video ahụ agawago viral na achọgo use against them to bring out a point eje delete the video. Now I want to make a point here from stadium oge akpọpere ya ọ hapụzi program ọ bịara ime kọwa kpọrọ ogologo akụkọ kọrọ gawa n'oge ọ na Lagos ọ na-enye nwa bịa 24 hours egwu onye local stadium ọ sị na ọ na-enye gọvanọ Enugu 24 hours egwu onye local yere ọda ka ya local stadium na oge ọ na-eme hour of mercy. Unu ga-afụ na o kwuru ọtụtụ okwu ma ebe o mepere ọnụ sị it shall never be well with one or two persons that is involved. Na enyere information na one or two persons akpọrọ afa that he doesn't want to mention their name, that na it will not be well with them. Na onye ọbụla yere ọda na ọjụgo gọvanọ ka gọvanọ gwu ya onye yere ọda ka akpọchie stadium. Governor kept silent, that he still demanding to know people ji wee siwazie ya that he should allow this sleeping dog to lie, that he should allow this sleeping dog to do what? To lie. Now I want to say this guy has been this way. He has been the person that has been too cantankerous and too pugnacious. Listen, let me tell you, can that show your bunu? Onye ọbụla anwụ na nkwụ na ngwọ na-abịa. Now, ịma na apụta ana-asị between Ebuka Obi and Father Mbaka ka onye kwesịrị ime apologize to ndị Igbo. Amazi m otu o si wee bazie ndị Igbo. Na somebody like Father Mbaka ga-ekwu okwu. Some dirty assholes that call themselves bloggers apụta analyze okwu ahụ. That is why they keep on making mistakes. Oru oge Peter Obi era. Father Mbaka si na Peter Obi dị stingy. Akarịa the thing. Ozo karịa. Emekpo Father Mbaka meeting. Short order and adoration ministry. Zigia monastery.
He was obedient to all those things, Nine. Now, Peter Obi has all his chance. Father Mbaka was no longer his problem. To do what? To campaign and win his election, of which he got the opportunity to do so. Now, he went to Lagos. Opponent, the strongest opponent here, but Tinubu. Tinubu bu Onyebe, Onye Yoruba. Tinubu was who? Former governor of Lagos State. Went to Lagos for campaign, went to Ebuka Obi's ministry. Now, Father Mbaka have said it, that he did not see Peter Obi winning. Like during the time of Jonathan's era, Father Mbaka said that Jiga has betrayed Jonathan. That not somebody, Nigeria needed to borrow Jonathan votes, that he does not see Jonathan on that seat again. It happened when President Jonathan came. President Jonathan came, and a zip dove, okunu mayebu dove, pigeon. Ruo nke Jonathan Drifeni. Jonathan bakpo no agada patient Jonathan. Menu man ka adoration fenie. Nigeria fenie, mana Jonathan bu president ekweze feni. Practicality, ejiye de ka ihe anu ahu, we demonstrate a spiritual thing. Jonathan Drifeni. Okay, back at Jonathan na the election. Because that was the demonstration of the Holy Spirit that Jonathan has been removed. Now, people started countering that prophecy. There was a problem. Even when Father Mbaka was opportune, ministers, Pentecostal ministers, all the ministers in Nigeria came together at Asa Rock. Father Mbaka came in there. A lot of insult was thrown on him. A lot of them called him a prophet of doom. He never put consent on it. And they were saying all the thing. They were calabashing. They were prophesying. They were now Jonathan must win. No man win. Forget all about prophet of doom. This and that. The other one. Father still went up to Jonathan to tell Jonathan, I am not seeing you on this seat again. No, I am seeing Buhari. But there is something they will do. It is a private talk to you. Mr. President, can I have your number? Later, I will call you. Jonathan said, no. Godswill Akpabio was there. Godswill Akpabio now said, Jonathan, was it Godswill Akpabio or Ayi? Between the two, yes, from Ebonyi State, that Father Mbaka should collect the number of Ayi. That Father Mbaka should collect the number. Now, Father Mbaka collected the number of Ayi. Do you know, after collecting the number of Ayi, Father Mbaka was calling this man. This man refused to pick the call. This man refused to return the call. Jonathan refused to give Father Mbaka his direct number. After all said and done, Father Mbaka looks for a means to communicate with the sitting president then, who was Goodluck Jonathan. All the possible means, all his efforts failed. Now he came out on the pulpit and said, from good luck to bad luck, now he has to announce what the Holy Spirit told him. Now between the thousands of ministers, the Pentecostal ministers, the Anglican communions, and the Methodists, and the White Garment Church, and the Selemens, and whatever, all of them we are saying one thing. It's only one man said a different thing. Now, Onyeka, the Holy Spirit in the truth. Who is honest here? Who is truthful? Who is Holy Spirit passing the true message through from? Now, Peter Obi went to Lagos. Jane a church Ebuka Obi. That time, Father Mbaka no monastery. Father Mbaka no monastery. Ebuka Obi is na Father Mbaka bu your spiritual father. Father Mbaka ki ije climb bo. Pictures Father Mbaka ki ije me billboard. And and eti na ministry go ga befu na eti we Zion we fly. All these things ni Father Mbaka say na Peter Obi ama win kwa election. Ndi Igbo niile, Southeasterners niile to Peter Obi vote. Makwa na Yoruba ji awọ ndị ofe mmanụ. Ihe nchọrọ iju unu bụ Lagos State or ihe niile na-ebe a to Peter Obi vote. Katsina or ihe niile na-ebe ewe ndị na-amadị ndị Hausa na-amadị ebe a na-ebi ya aka. And the hackaway population. The same thing na Gombe, the same thing na Nasarawa, the same thing na Sokoto. Unu ade ekwutedo okwu ebe a unu na-ekwu na Peter Obi win the election. Which election ko win? That the same mistake Igbo na-eme. Onye Yoruba chiwa ọchịchị Igbo apụta zọ. Onye Hausa zọwa ọchịchị Igbo apụta zọ. Onye Niger Delta zọwa ọchịchị Igbo apụta zọ. Eweghị egbe Igbo kwu. Ka Igbo ga na-azọ president, ka Igbo ga na-azọ vice president.
from no party onye Igbo migrate here, no unity, no orderliness. Una ana-asị na oruo tọnụ ndị Igbo na Yoruba na Hausa ama nzọsi unu ya. Yoruba na Hausa ga-azọsi unu ya now after all said and done, Ebuka Obi ịmara ihe mere Fada Mbaka ji wee gwa Peter Obi ihe ọ gwara ya. Ịmara ihe na-ese Fada Mbaka na Peter Obi, and you don't care to know. Ejirọkwana ya imebi ikpechere ekpere wenye ya kenu na ọ ga-emeri election. Now if you have wanted to get things right, Ebuka Obi, what you could have done, eze nwaanyị lashe gị, eze nwaanyị olashe gị, gwa gị na ikwesịrị Fada Mbaka na Peter Obi na-enwe problem. Go wajena bata Peter Obi. If you have wanted to get things right, Ebuka Obi, what you could have done, bra Peter Obi bịa na nke gị, ị ga-emebe ịpụta ịkpọ Fada Mbaka na phone, ọ bụrụ na pick call, send the area test, ọ bụrụ documentary. Ọ bụrụ documentary. Ọ bụrụ documentary. Ni send kwaria test na Peter Obi kwa na nke gị. Isi Peter Obi biko na ị chọrọ ịghọta the game. Kedu ihe na-ese ya na nna gị ukwu bụ Fada Mbaka, you claim na nna gị ukwu? Because there's some evidences. When you came to him, he so much loved you. He showered his love on you. He took you as his own son and drew you closer to him. He never chastised you. He never, I don't know how to put it. But whatever you needed from him, he gave it to you. Knowingly or unknowingly. Now, iwenye Peter Obi akenu, ana amazaka prophecy. Ana amazaka prophecy, onye si nọ nna gị. Ana ama echem na etu nwata si eme bụ na ife ebe a na-eti nna gị ihe, ijo ọgụ ịma mbebe si papa onye tiri gị ihe, ịmago onye ti papa gị, onye ti papa gị ihe bịa ministry gị ịnabati ya, onye alọkọ ministry papa gị ịnabati ya, onye mere ejike papa gị ministry ịnabati ya, si na ọ ga-win election. Biko ka anyị gwa na ụwa ya eziokwu, ewe onye obi ya na-eri nke ọjọọ. Ọ dị ka kịta niile Yoruba niile kwụrụ ọtọ, Yoruba niile na-efu na-eti mkpu si na Tinubu egbuo ha, na-enekwa ya na election a na-abịa na ha ga-atụ Tinubu vote. Asị na onye Hausa pụta because of nwanne ha nwoke bụ vice president, ha ga-atụkwa Tinubu vote. Hausa ọ dị ka ha na fight Tinubu ka e wee megide, ka e wee hand ọchịchị over after the government of Tinubu. Ndị Igbo bịa gbaa sense na mkpọ, seaport adọrọkwa n'Enugu ebe a. Mmiri nke anyị wee kwesịrị ịkọchara anyị ka iwe seaport na south east ewerebekwa ihe mere. Ndị Igbo nọkwa na gọọmenti o. Seaport niile bụkwa na Lagos ka ọ dị. Ebuka Obi gụwa weniri Peter Obi aka enu, ministry gị dị ebe na Agọ na Lagos na Yoruba o ka ministry gị dị. Mana indirectly you are fighting the government and the sitting president nọ na bia obodo ya, the former governor of Lagos State, and the man gbakwa gị nkịtị ya anyị na-eme o. He never put consent. He never put consent over what you are doing or ignore oge. Na Peter Obi meche gịnị? Asị na Peter Obi na a na-eche ka akpọ ya unu jiri ihe ndị House of Assembly win, Labour win eji because of Peter Obi tụọ sympathy vote. House of Assembly win, House of Reps win, Senators win, unu jiziri ya governor so for the win under Labour. Unu jiziri ya na-agụ presidency na Peter Obi win president. Ewe nchọrọ igwu unu onye ọbụla tene ụra na ndị Labour ahụ niile jụọ m ebe ha nọ, ọkwa ha ncha niile kịta. Ndị Labour ahụ niile ha ncha niile kịta, ha ncha ba APC. Ndị a niile na bụ APC members. Ị ga-eji because of na ha bụzi APC members ihe anyị chọrọ bụ ezigbo mmadụ. Ọ dị ka Peter Mbe Enugu steeti kịta, ezigbo mmadụ, ezigbo gọvanọ. Ọ dị ka Alex Oti of Abia State, ezigbo gọvanọ. Ọ na-arụ ya n'afọ anya. Out of all the governors, Ọjị Ụzọ Kanịta odi ọjị ha na ndị otu ha ekezi ikpeazụ ha, yawa bụ the only governor changiri Abia State. Aba ije Aba kịta, Aba bụ obodo oyibo. A ga-ejizi because of Alex Oti na-achọzikwa ịhapụ Labour Party na ọba APC ehetie ya. Unu asị na ọrụ ọma niile ọ na-arụ bụ in vain for that na unu ama vote zi ya. What of ajọ mmadụ jeba Labour Party or jeba ADC? Now that the same Peter Obi John ka Ebuka Obi ka nọkwa, ọ bụ unu amarọ. Ọ ka nji si unu na ije ya n'Enugu the political governor Mbadoro save na aka offru Ebuka Obi as an opponent. Onye game betara master ya, master gị na mmadụ na-ewe problem. Although no Igbo anyị o.
ihe bụ ihe kwesịrị ịkọl Peter Obi attention esetụlụ ndọ iwenye ya aka enu otu a ka isi wee Fada Mbaka na-ekpe ekpere release Nnamdi Kanu na-ekpe ekpere na-eji iji ya practicality and spirituality working together gụwa na ọ na altar na afụ ọnụ na-eti aka na tebụl na-agba tebụl ground fukpuoro anyị Nnamdi Kanu n'ime prison fukpuo ya life imprisonment si anyị na ọ ekwuwe okwu na prophecy felu unu si na the other way round that you na the prophecy will actualize na very soon that he's coming out. All the appeals niile effort o mee ka ọ ga appeal court has failed. Amụma amaghọ gị. Can't you understand this? Once you try to shine with a greater prophecy, that time ka ị ga-eme a very big mistake. And we are encouraging you, try to find out your field n'ọrụ ministry a. Maka ndị mmadụ niile gbakọ kịta anya ha niile dị ebe ị nọ ha na-ene gị anya amago na ị na-akọ belebelebele iji nke ahụ na-esteji godi ha na-enjoy skit gị na rubbish ahụ niile ị na-eme ihe ha na-enezi anya bụ practicality ka afọ ihe ị mewuru like a na-asị a na-ebet Mathias Ezeaku ebet ya onye afọ Ebuka Obi instant miracle ihe a bụ ihe a na-atara iweta Christianity a na-atara iweta Chukwu ihere na-ewezi ike dị na be Chukwu odumeje si na akpa gị n'ụzọ pụta ka akpa onye ọzọ ọ bụ na iwe this gift ọ bụ na iwe this grace ọ bụ na iwe this anointing ịpụta hapụ ndị we ọrụ a asị na enweghị oge Fada Mbaka wu kịta n'oge nke Ebuka Obi iwukwere ọfụma iwukwe ozugbo ministry wukwe o Fada Ede wukwe ka na-ewu Fada Mbaka wukwe ka na-ewu ọfụma ka na-ewu kịta more than before. So aghọtaghị m ebe na kịta bụ oge nke Ebuka Obi oge nke ga-adị ka oge Chibuike John unlike yesterday ka m kwụsị na moto ebe m kwụsị na moto na-enekwe Chibuike John ka ọ na-ezogharị ebe ọ nọ na-eche bọs na-ekwekwe bọs ọnụ onye a bụ minista na-abụ ọ na-abịavu program crowd esori ya police army esori ya mobile esori ya ozugbo ministry ọsọ ndụ agwụ ike. This thing happened during his own era. Mommy B, Blessing Chukwu, Port Harcourt. This thing still happened during her own era. Bible ji wesi na ị ga-anọgide na mmehie ka amara bara anyị ụba oge ị na-ewu ewu kedu ihe eji mara gị na ị na-eme ewube na arụsị dị strong anụ na ibu a na-anụ na Fada Mbaka na-ebu arụsị na nna Fada Ede na-ebu arụsị na nna Fada Webejoy na-ebu arụsị na-afụ ya n'anya na-afụ na brother Jeron na-ebu arụsị na-afụ na ọtụtụ ndị fada ọkụ na-ere na-ebu arụsị anya fụbeghị gị ka ị metụrụ arụsị aka wee ebe ije dije bute arụsị wa afụbeghị ebe ị na dibịa agha gị mmiri ya gị mmiri agha ma aga aka gha gị mmiri na program gị na ngwa ọkpala ị na-agba ọsọ bịazi Fada Mbaka abụrụ problem gị gọvanọ Enugu steeti abụrụ problem gị indirectly you are referring to Fada Mbaka ọ dị ka Fada Mbaka a ga-agwawu Peter Mba ihe ọ ga-eme Peter Mba is no nonsense man na unlike na isi na ị na-eji ịgwa Soludo ihe ọ na-eme ọ ga-abalị unu daalụ.